Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. E nweela ọtụtụ ntamu na ntakwu n'ụlọ ọrụ ndị agha ala anyị dịka onyeisiala Tinubu jiri bugo n'otu ntabi anya onyeisi nchekwa ya Nurudeen Yusuf gbagogo ọkwa Brigadier General. Ụlọ Igbo becha ọgwụ ekposala mkpesa ndị gọvanọ pati PDP webatara megide ọchịchị ọdụrọkwa n'ime steeti Rivers ma kọwaa na onyeisiala nwere ikikere ruru ya n'iwu ikwupụta ọchịchị ọdụrọkwa n'ime steeti ọbụla e nwere ọnọdụ gbata na ya. Aliko Dangote akatọọla nhọpụta ọchịchị gọọmenti Buhari họpụtara onye na-azụ ahịa dịka onyeisi nlekọta ụlọọrụ mmanụ ala anyị ma rụtụ aka na ya bụrụgo na-ekwupụta ohere irepụ ụlọọrụ ọdọ nsịpụta mmanụ ala NNPC ugbu a na onweghị onye nwunye ihe nke ga-azụrụ ya. Ndị omekome na-eyi ndị ọha egwu bandit wakporo ma tọrọ ndị ụka ekwa na ọchịchị kansụl Kababuno nke steeti Kogi ụnyaahụ gbuo otu onye ma tọrọ ndị ụka karịrị mmadụ 20 nke gụnyere ụmụaka na otu nwaanyị dị ime. Onyeisi ụlọọrụ road safety ala anyị Shehu Mohammed ekwuola na ha ga-anwụchi ma kpọpụ Pela n'ụlọ ikpe n'ihi na ọ na-eme onyonyo vidiyo live nke butere ihe mberede okporo ụzọ. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.